mgbe elu ga-ala ọsa n'otu obodo a na-akpọ Eke Akpara. Ọ bụ obodo ụmụ anụmanụ. N'otu afọ, agụrụ dakwasịrị ụmụ anụmanụ nke bụ na ha enweghị nri nke ha ga-eri. Otu ụbọchị, ụmụ anụmanụ niile gbakọrọ ma tụọ alo wee sị na ha ga na-egbu nne ha otu otu. Ha niile wee kwekọrịta. Eke gburu nne ya, ọdụm gburu nne ya, enyi gburu nne ya, agụ gburu nne ya. Ụmụ anụmanụ niile gbadoro nne ha n'ihi na elu baala ọsa na ụzọ wee were nne ha wee dodo n'elu. Otu ụbọchị, ụmụ anụmanụ were nzukọ wee kpọọ ọsa na ụzọ wee jụọ ha sị, agụrụ a na-agụ anyị a na-agbukwa uru? Ọsa na ụzọ zara ụmụ anụmanụ sị, ma okwunu mana akwụ achara acha ma ọ chara acha anyị na-ata ya. Ụmụ anụmanụ wee kwete. Otu ụbọchị, ha amaghị na mbe na-eso ha n'azụ. Ha wee garuo ebe a na-edebe nne ha wee bido ịgụ egwu. Na-agụ egwu a, ihu ga na-etili m tọọtụ tọọtụ nne tọọtụ ụdọ nne tọọtụ ụdọ anụ ukwu ewere nne ya gboo anụ nta ewere nne ya gboo ọsa na ụzọ ewere nke ha dote. Ọsa na ụzọ wee gụchaa egwu a. Ha amaghị na mbe bụ onye aghụghọ nọ na-ekiri ha. Ha wee gụchaa egwu a gbagoricha nri rituo pụọ. Mbe wee kpọpụ ụmụ anụmanụ niile si ha na ofugo ole ọsa na ụzọ si eri nri nke ha. Na ha ncha niile gbadoro nne ha, mana ọsa na ụzọ ga-were nke ha gote. Ụmụ anụmanụ niile wee zukọ ebe a. Agụ gara gụọ egwu a ọsa na ụzọ bụ, mana ọ gụtaghị ya. Ọdụm gaa, ọ gụtaghị ya. Enyi gaa, ọ gụtaghị ya. Sọọsọ mbe na mgbe a gụrụ egwu a bie gụtara ya. Mbe wee gụchaa egwu a. Nne ọsa na ụzọ wee tụtuo ụdọ. Ụmụ anụmanụ niile wee na-arịgo n'elu. Nnụnụ mgbaama wee gakọrọ ọsa na ụzọ ebe a nọ n'ime ọhịa akpa nri na ụmụ anụmanụ aga ọgụgụ ịga gbuo nne ha ebe edebere ya n'elu. Ọsa na ụzọ wee were ọsọ na ije wee lee ebe edebere nne ha n'elu wee nọrọ ebe a na-agụ egwu n'oke onu. Na-agụ egwu a na na-etiri m kabịa ụdọ kabịa ụdọ nne kabịa ụdọ nne kabịa ụdọ anụ ukwu ewere nne ya gboo anụ nta ewere nne ya gboo ọsa na ụzọ ewere nke ha dote. Nne ha wee were iwe a wee kabịa ụdọ. Ụmụ anụmanụ niile wee si n'elu wee daa n'ala. Maka akụkọ ifo nke ụbọchị taata nwa bịara na njedebe.